Igbo bụrụ ụzọ ọzọ na-ekelekwa m nnu. Ndị be anyị siri na ọ bụrụ nwata ụzọ sibedi agaghị enwe kpọmkwite. Ndị mbụ na ndị egede ndị chie na-ekele m unu ka onye chiri ya zere oke ọkpakwa ahụ ebe a na-achị efogo ego kwụzi gụkwa ọnụ. Ndị be anyị na-eme aga Igbo bụ Igbo ndị na-ege m ntị ụtụtụ ọma onye ọbụla. Ọbara eze Nwa'Nsukka na-ekwu ndaba ahụ ka ọnwa Tọzdee ahụ n'ọnwa Febụwarị n'ahụ 2024. Anyị ga-ekele eze Chineke abịa ma na-eta ụbọchị ebere mgba ka ibe ya. Eze Chitoke abịa ma na-ekele emu gị eriri ji obere n'anya egbuchi n'oge n'anya yi ọnụ gị maka ndụbụ anyị so na ndụ bụ mbụ ma ndụ bụ isi onye dị ndụ na-achụ ego. Anyị ekele ego ntawa ahụ ọhụụ n'ala Igbo n'ala Nsukka dịkarịmụna ndụbụ anyị so na-agbakwa nwa chibu mgbe o tetere o nwere mgbe nwunye bidogo mere ga na-abịa eshite Jenụwarị eshite Disemba mana ụbọchị nwunye dara be anyị mbụ bụ ahụ ọhụụ nwunye bịa ma n'ihe kpọrọ nke bido hudo mme nwunye bịa ma n'ihe chanwụrachanwụ enweme ndụ nwunye bịagide na-ebido kọgodo ọrịa nwunye na-egosi ndụ ọ na-egosi olileanya n'ihe oriri ga-abịaja ya bụ nwunye dara ụnyaa enyasị ụnyaa bụta nta bụ ya bụ ememe vụneka nwunye shiri n'elu ji ada ọ dadịgị na zinc ma ọ dadịgị na gbamgbam na oshiri elu dị adalata n'ihe m jiri echeta ma m cheta ya bụ nwunye ma m wogo m ọhọ ndụ ma ahụ anụmaga nere anyị bidoro dị na anyị oyi karị maka ise anyị ya adịka echi na echi agwụkwọ ga-agwụ ihe na-enwe anyị achile karị aga n'anyị ndụ n'ihu ndụ n'azụ n'eke ibute na-ekotara n'elu n'ala ihe akụ ihe enwe eze Chitoke abịa ma gọzie onye na-ehu abụla onye na-ekiri vidio na m na-eme wara na anyị ụzọ mbụ ụzọ ga-adaga ihe ndị ọzọ memere onye ihe anyị meme nke anyị ya gara ise onye chọrọ ịrụ ụlọ ụgbọ ya ga mụrụ iji arụ na ya bụ ụlọ onye chọrọ ịgba moto ihe go ihe ya bụ moto go ihe n'ihe ego ejije emedo ya bụ moto ya gba fuel ise ndị na-achọ nwa ọmụmụ n'ihu na azụ ise ndị mụtara nwa ma ha hụ ya ejije azụ ya gwa ya ga moto ma emere m ụzọ wetere na anyị ha anyị ji eri ka obodo agbachiri ike na anyị bụ ụmụ gataga ahụhụ ise ndụ be anyị na-arịọ ogologo ndụ anyị degara anyị hụrụ ụmụ anyị mechie emela anyị na anyị nweta ego ọba anyị nwewe eshishike anyị ga-eji erie ise ya dị na onye ka ọyị dị na onye nya oyi onye sịrị ọgaraga anyị ji agata na bụ ogugbu ile were ka anyị lega anyị kpochikwe zọmanya ụkwụ onye sịrị na ihe ọma ya eme na anyị emeghị n'ihu ihe o meghe n'azụ ọ lara ebe ma ọ nụrụ a na-asị ise ndụ arụ ike n'isi mụ n'isi ndị bụ ugwu agụgụ niile isi ndị bụ eze Nwa'Nsukka niile be anyị na-arịọ ka nwunye ma bụ naanị nwunye ọma bụ na anyị ga-eje weta naanị mmeghe ụzọ achọghị anyị ga-agarịrị ga-ebido gagharị ọrụ anyị na-arụ ma akwụkwọ ego anyị ebido kwụrụ ya ụgwọ ndị ga-enweghịta ego ha ga-eji ebido ashụa gị bụ eze Chitoke abịa ma jikọ onye zitere gị ego onye ga-anị ga-emeride ọfụma ji ebido mmeghe ọfụma ahụ anụmanụ ihe anyị kọrọ n'ala jegoje ihu ma ya aja amị ma ya aja akwụa nri ma anyị ji erijuo ịhụ nwetara nke anyị ji enye ndị ọzọ ise ihe ntụ n'ọnụ Naijiria ewegogo isi anyị ise ihe anyị ji eri akụkọghị anyị ma ihe ji eri anyị akwụkwọghị anyị nya ise ọ bịara igbe anyị ji egbu onwe ya nkwụ ya azụ chikwa ite mere ha na-agba na anyị ejizu agba na anyị agbakọ na anyị ekwu okwu ọjọọ akpa nkata ọjọọ agwọ eke na anyị si n'ọbụghị maka anyị nwunye enweghị iro ka nwunye ma gị na-esọfụ n'anya ihe ọjọọ nkata ndị iro ile nwunye ma asọgarịghị ile laghere gega ndị iro chere maka anyị nwunye kpuo ohishi nwunye gbakụrụ ha onye sịrị na ya adịghị oyi ọ ṅụrụ nwunye ya gbagbe onye sịrị na ya adịghị oyi ya were ala zere nwunye ka ị bịara ya emetụla ala ise